ndị eze kwesịghị ịkọrọ anyị nwa bụ ndị Igbo akụkọ gbasara ndị Igbo. Anyị nwa bụ ndị Igbo ga-dig deep wee mara ka ndị nna anyị ha si wee bie ndụ, wee mara ihe gara n'oge ndị nna anyị ha. Ọ bụrụ anyị pụta ya na-ekwu okwu na-asị na nna anyị ha na ha bụ evil, nọ ndị nna anyị ha bụ our problem. Ndị nna anyị abụrụ problem anyị. Our ancestors tried. They are not our problem. Nna anyị ha bụrụ nsogbu anyị nwere. Nsogbu anyị nwere bụ na anyị nwa hapụrụ ezigbo nzọụkwụ anyị kwesịrị ịzọ zọba n'ọzọ. Mgbe mmadụ ga-apụta, ọ gaghị akọnwụ maka nna ya nke mbụ, nna ya, nna nna ya, nna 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 ya, nna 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 ya nke ịnọ. Ọ gaghị akọnwụ ya. Iji ọdị ya aha nna ya nke ịtọ ọ marọzi. Gị nwa nọ ndụ taa na-asị na your grandfather, your great grandfather, your forefathers, your ancestors bụ evil. Remember that na gị nwa ịnọkọta n'ụwa ịnọ ya 100 years. Tinyekworo nke ịnọgoro anọ ịlaa. Matakwa na ọ bụrụ na ịlaa na ụmụ gị a ị na-enye nri taa ga-atagịkwa gị na gị nwa bụ gịnị evil, because ị nwụrụ na iwegonu ancestors now. I join your ancestors eburuzikwa evil. Okay, legodi mbọ niile na-agba taa ịhụ na ị mere ihe ga-abara ụmụ gị n'uru, ịhụ na ị doziri ezinụlọ gị ọnọdụ, ịhụ na ụmụ gị gara n'iru. Kedu ka obi ga-adị gị ọ bụrụ na ị nọ na mmụọ, asị onye nọ na mmụọ pụta na mmadụ, onye ahụ apụta ige ntị hụ ebe ụmụ gị ndị ahụ ị gbara mbọ wee mee ka ha bụrụ mmadụ na-asị na gị nwa bụ ihe bụ nsogbu ha, na gị nwa bụ their problem without evidence. Kedu ka obi ga-adị gị na ha lere mbọ ahụ niile gbara n'elu isi ya, gbude ya, werezi ihe ọjọọ, were aha ọjọọ wee sobe gị. Ihe bụ na ichecha ya mara otu ọ dị, the spirit of our ancestors, the spirit of our forefathers, ndị anyị na-akpọ asị taa, ndị anyị na-akajọ taa, ndị anyị na-asị na ha bụ our problem, they are not our problem. Ọ bụ na ha bụ nsogbu anyị gaghị adị ndụ pụta ezi taa. Mana ha kwadoro anyị n'ụzọ ọma, ịhụ na anyị nwapụtara bụrụ mmadụ. Ọkwa na aka eji wee pụta ihu onwe gị. Ala nna gị ahụ ọ bụrụ gị nwa sụtara ya. Ọkwa ndị nna gị ahụ gbara mbọ wechapụtara gị ala ahụ. Mgbe a mụtara gị ị nwere ebe obibi, ọkwa ha gbara mbọ wetapụtara gị ebe obibi a. O nwere nri na-eri. Nri ahụ irigide wee ha otu ahụ. Ị mahụ ka esi chọpụta ya. Ị mahụ ka esi na-ewepụta ya. Mana ihe ma bụ na enyewere gị nri ito. Ụgwọ ị ga-eji akwụ ndị nna gị ha bụ na ha bụ evil. Ndị nna nke m abụrụ evil. Onye ndị nna nke ya bụ evil ya pụta bịa kọrọ anyị ihe mee na ndị nna nke ya bụ evil. Ka anyị nwee ike recognize our ancestors. Ka anyị recognize ya mmụọ ahụ siri na-arụ ndị nna anyị ha wee gagide udurute anyị taa. Ka anyị recognize our culture and tradition. Ọ bụ na anyị mebie, ka anyị nataba na echiche a echegokwana ya chete ya aka mana nwere ebe odu anyị aga. Ekwughị ekwute ya ka o nwekwana ebe odu anyị aga. Ihe ga-enyere anyị aka bụ iji nwayọọ nachite wee tinye anya na mmiri, marakana ka ndị nna anyị ha siri wee bido njem, marakana ụzọ ha gara, marakwana nkwado ha ime ka anyị wee o wedere anyị mma taa, maka na site na nkwado ha ka o ji wee dịkwara anyị mma taa. Mụ onwe nke m kwetara na nkwado ndị nna m ha so mee m ọ dịrị m mma. Biko tụsaranụ m ozi a ma tinyenụ m aka na follow button. Ihe ọbụla bụ ebumnobi gị gbasara this my topic, biko tinyere m ya na comment section, because my own ancestors are not evil. My own ancestors ha bụ saint a na-ekwu ka ha bụ. Ekele m unu.